No, let's just please. Long life. More money. Uwaezuoke salam. Hey, Okwesileze. Biko, gwakenai. Kedu ebe isi wee nwetacha ọmalịcha ụmụazị a yori boys ebe ka isi kpọta ụmụaka ahụ siri ike o ha bụ igwe nne ị ka na-akị akọ nne ha siri ike gafee isi ike ịmụkwa na ụmụazị a tụtụrụ m otu a wee gwebe m ya ọ dịzịa ka m agbagoro gị n'igwe otu n'ime ha jidere m ma abụọ bịarịkwasa m n'elu ama mgbe eji kpọkọ nne na nna ama m na ị gara eluigwe laghachi ifu kansụl wee nwanne nwatakịrị wee na-enye mana ihe na-ewute m n'ihe awụ etu ụmụazị onye ọzọ wee binye biko gwakwa anyị ọzọ ị nwetara ya eze biko ebee ka m mesi wee fụkwa ọmalịcha ụmụazị a ha jiri m otu a ụmụazị ụmụ yori boys a kiri ka m mesi ọ dị ka ụmụazị omelụ gị arụ ị na-ekwu ụmụazị a ha tụtụrụ m ha gbanye m enu gbaratakwa m ebe m otu a chirikwa m enu si ọ gịnị bụ ife Sigide mi ya. Kwagide mi ya. Otu a ka anyị ncha ga-esi welu gafelo. Otu a ka anyị ncha ga-esi wee fuo. After ego niile anyị lesi. Enjoyment niile anyị mesi. Hey, mba. Ọwa ọkọrọba. Mma nkwetakwa na ihe a ga-eme otu a. Ekwetara m na ọ dị otu a. Onwe ihe m ga-eme. Ama m ihe m ga-eme. Onwe ka m ga-esi dọ n'ala. Na-eche ọnwụ bịa gbuo m. Mba o. Onwe ka m esi dọ n'ala. Ihe m bụ na m ga-eje fụ dibịa kara aka. Ọ ihe m ga-eme. Ma ọ bụ mgba n'anụ obodo oyibo nọ mgbafuo si obodo a gabara onwe m obodo oyibo. Just travel out. That is it. Ọ ihe m ga-eme. Nnukwu echichi onye kere ahụ obi ụdị echichi ọbụla ị chọrọ masịrị gị gwa m ya mụ igwe echido ya echi ife lụrụ obodo erika mana ka njụ anyị kedu ụdị echichi chọrọ ka echie ya? Achọrọ m ka echie m echichi ọzọ. Ọzọ adịrọla ụmụ nwanyị n'obodo anyị bụ ụmụ nwoke na-echi ọzọ. Agharapụzi omenala na-emebe omenelu ndọrọ mmanụ. Ị ga-ene anya jụọ ese ọfụma malụ nke echi ọ bụrụ na o kwesịrị eze ya anyị echipụta ya mbala na ndị ichiri bụ ụmụ nwanyị mana anyị isi aka bụ ụrịọ. Igwe
omenala obodo anyị akwa ndị mmadụ tinyere ekwekwana ike ịgbanwe omenala ya. Mba, a ga-anọzi n'isi wee chenyibe ife nna nna anyị farapụla anyị. Omenala ga-adị, omenala ga-anọ, ị ga-echikwa echichi mana ka o si kwụlụ rapụ ụlọ nke ọzọ maka ya ọ bụrụ ibe ya eme nwanne m. Iwe oru ụtụtụ echi achọrọ m ịkwụnye 50 million into your account maka echichi ọzọ mana ọ dị mkpa ime. Iwe ga-alụ ụtụtụ echi a ga-akwụnye ego maka ọzọ. Dedo m ụlọ manya ọfụma atọkwa m iru onye mmadụ ka ọ bata n'ụlọ n'ihe nkwu. Am I understood? Yes, ma'am. Gị nwa Michael achọghị m ndị ma ihu ya n'ụlọ tielu m nche ọfụma. Be a good boy. Oh God, butere m akpa m gasi ike kekwa n'onye a na-ebu ke driver anụ akwa m. Igwe, na-enekwanụ ebe a na-ekwu inye nwaanyị ọzọ. Ndị be anyị kwuru okwu sị kama nwaanyị ga-ama mmanwụ ka ogbodi malụ nga egwu. Ya na ọ dị mkpa ka anyị mee veni anyị na-eme na be anyị ka ọ bara anyị ka ọ dịla anyị mma. Ekwerọkwa nna nwaanyị ga-echi ọzọ, ekwerọkwa m. Igwe, akwadosiri m n'owu ike na ihe okwu eziokwu ka ọ na-ekwu ihe a. Ihe gbasara ọzọ bụ nwoke ka ọ dịara, ọ dịrịghị nwaanyị. Afụrụ m ebe e nyere nwaanyị echichi ọzọ. Ọ bụrụkwanụ na m aghọtara ife unu na-ekwu doo m anya mana ntụ osi na dị ọ sị na ife ọ chọrọ na echichi nke ọ chọrọ bụ ọzọ. Ma wee na-ajụ nwere ife ya eme ka e wee nye ya bụ ọzọ kama ama ka e esi wee baara ya afa maka na ị na-anya ife nwa mere obodo ọ lụkakwa n'ụlọ na ya ọlụ. Igwe ihe mere na ọ gbalịka anyị ga-eshi eshi ma ọ nweghị isi ọzọ. Mana ọ sị na ọzọ ka ọ chọrọ kedu ka anyị na-ebekene na ife anyị nwatakịrị ọ tago afọ. Igwe, abụ na anyị dọba ife n'ụwa onwe ka ọ ga-adị anyị rapụsịrị omenala mebe omenelu. Ọ ga-asọ m ịgwa unu na ife ọbụla bụ ife o weta ka ọ bụ na anọrọ nya na anọrọ m ibu ekenekwa m Igwe. Ọ pụtara n'ọwa etu a ka anyị niile ga-esi nwụsị aka ọkụkọ. Lee na akwụ ụgọ akwụkwọ wụsọ onye a na-akọ n'akụkọ. Ụjọ nwa na-atụkwa m mana ife m nwa chọọ bụ
tupu m nwụọ ka m kechie m echichi ọzọ. Achọrọ m ichi echichi ahụ. Achọrọ m ka ọ dị n'akụkọ Igbo na nwaanyị chi ọzọ, ka m bụrụ nwaanyị izizi ga-echi ọzọ ahụ. Ọ ife m nwachọ. Ime na ihe anyị na-ekwu na ị chọrọ taịtụl. Lee ka anyị na ebe a na-ekwu maka ihe a ọnwụ na ndụ. Gị na-ekwu maka ọzọ taịtụl. Iji eme gịnị? Mba, ka ihe chọrọ ka m mee. Ofu mbọsị anyị ncha ga-anwụ. Ihe anyị ga na-ekwu bụ anyị nwụọ ka ihe a ga-eji na-echeta anyị. Wefe m nwa, a ga-echi m echichi ahụ. Echichi ahụ ka m chọrọ ka a na-etu m afa, ka a na-etu m Ogbuefi ọzọ Okwesili Eze mbụ of Igbo land. Ọ ihe m chọrọ. Onye ahụ adịghị. Emenyere m ya ahụ adịghị. Aghọtazikwa m gị. Akwa ngwa bụ onye mbembe. Obere ihe gị ibewe. Ugbu a ga-ebe afọ uche ebe akpa obi. Ọzọ taịtụl ọzọ eleghị iji eme. Okwesili Eze nwanyị. Ugo nwanyị. Maazị atụ anya gwara anyị na ị chọrọ ịfụ anyị ebe a. Eziokwu nna anyị, asị m ka nyekwu na ayịyọ ihe gbasara ọzọ echichi ọzọ anụnwa nna achọ ka echie. Asị m ka anyị ọnụ ka unu wee kwadoro m wee kwetekwa nna nke m na-ekwu. Ya ị ka na-ekwurịrị okwu ochichi ọzọ a? Achọrọ m ichi ọzọ. Na ejikere? Nna akwadoro m. Ya bụ ị ka na-ekwurịrị na ị ka na-achọ ichi ọzọ ahụ? Chọrọ m ichi ọzọ. Akwado m akwado wee bịa. Nna anyị na-efe m wetara ụnụ. Anyị nwe nke a. Maazị Ekwe. Mụnwa bụ Ichi Udemezue. Hụkwara. Akwụsịrị gị ike. Eso gị n'azụ. Rịba na ịma nda. Ị ga-abago. Ị ga-aha ya, ị ga-anụ ya. Gaba, ụjọ atụla ya, gaa ga-akwado. Bịa. Ọ gịnị ka ị na-achọ ime? Nye m nke m ugbu a ma ewere lawa. Ị ga-edebe nke gị n'oche debe. Nye m nke m ewere la. Ugbu a. Nye m. Ọ gabago. Okwesili Eze nwanyị. Ka mmalụ ebe bụ mmụọ na kesịkwa nke gbanụ. Nna anyị asị m ka m bịa fọnọ gị. Nna anyị akwanụ ka m bịa yọkwanụ gị ayịyọ ihe gbasara echichi ọzọ anụwa. Akwanụ ya ka m bịara ịyọ gị nna anyị. Ka imesara m obi ka anyị mekene ihe afụ kene ka ọ ga-adị. Ife menu bụ na ọ bụ na ị na-anya ọfụma ịfụ na egosigo m onwe m ọfụma ụdị mmadụ mbụ n'ife gbasara ọdịnala anyị. Ada m ya echiali etu nụwa. N'obodo anyị ya onwe mgbe mbọsị anọkọtasị nwaanyị ji chi ọzọ. N'ala Igbo niile kwu nwaanyị dị echi ọzọ. Ichi ọzọ bụ sọsọ nwoke ka ọ dịlụ. Nna anyị ka ife ịchọ ka mmele. Gwa m ife ịchọ ka mme nna ya aga m eme. Ịchọ ka nkụtu ọnụ anụnwa ka m tinyelu gị ụlọ ọzọ ebe anụnwa ka m rụọlụ gị ụlọ ọzọ. Nna anyị kwukere ife ịchọ ka mme aga m eme. Achọrọ m ka ị kwadoro m n'ife a chọrọ ime. M chọrọ ime biko. Nna anyị biko. Nwa m echiche ya makwa ọnụ mma mana abụrụ m onye na-eji ego egolu. Ede eji nwa ego egolu m ifugo ọnọdụ a nọ ebe a kedu ife nna aba ga na-ekwu na be mmụọ na arụso wee kwado nwaanyị ka ochie ọzọ bụ ọzọ dịlụ nwaanyị dịlụ nwoke sọsọ
nwaanyị echi nụrụ ọzọ n'iru bụ o chiruro n'iru nna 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 mba ụwa bụrụzia na nke anyị nwa mụnwa bụ Onowu ka m kwado na-ewekwa ego were ego na edemeli ego mmeli ụdị ego a cha biko ewute na nkeri nne ifugo ife nwa bọgokwu na-ebepụ m onu kịta ma eji obi anwụli na-ana be Chukwu ma na ife kwuru ka emee na-eneme emie ife ikwu agwasị ya metie ego gị mma na akpali chimike na-ekwu ebe m na-ekwu udo m anya agwasị ya mee ọ dị mma nna anyị ka ọ dịbazie daalụ ọ dị mma daalụ ọzọ nwoke na-echi igbochikwa kama nwaanyị ga-ama mmanwụ ka obodo mmalụ nga ego o ji wee bụ na itinye n'ụdị ọnọdụ a Onowu imelụ ife niile gị nwa anọkọta kwuchie elu m na m agaghị echi echichi Onowu ndị ichie ndị ọzọ anakọsikọrọ ego igwe na onwe ya analụgo ego nke ya igwe analụgo ego nke ya mana gị nwa sị kama ị ga-anara ego na ị ga-aṅụ Onowu makwa na ọ bụrụ na ọmụnwa bụ gị ewere nwayọ nara ego jee dị na anyị na ọ bụghị gị nwa tinyere omenala be anyị ọ bụghị gị nwa bụkwa Onowu izizi anyị nwere n'obodo a ọ gị nwa ife a ị na-eme dị njọ rinne o nwere ife imekatalụ m ka m nala ego ka o mebie ọdịnala anyị mba ebe n'ihu ka m hụ nsogbu adịrọ akwa ebe n'ihu ka ihu nsogbu adịrọ aga m agwa gị abịadị m ebe a ịyọ gị biko ebe isi na kama ị ga-ekweta ka nchi echichi na ị ga-anwụ ọnwụnwụ oge ahụ ka anyị ji wee nọrụkwa n'ebe a ọ na ịmarọ ife ụmụazị a n'ebe a ogbugbu ka fada na-egbu na-anya gbaanụ mbọ gbuo n'ihe nikwe nie na m achọghị ịnụ akụkọ ka ọ dịbazie o kwesịrị eze ịma nakwanụ n'ebe a nekwanụ okuku be anyị ga-ejide anyị be anyị ga-ejide o nwere ife ga-eme n'ihe na-emechasị na ebe nụnwa o nwere ọta ka ọ dịla mma n'ụwa ọzọ ebele ị na-eme m na ịmara ife ị na-eme o jogburu onwe ya nwaanyị